kpatara part of the agenda bụ ihe unu na-akpọ crusade unu na-eme na village. My people perish for lack of knowledge. Dike nwụbaja dibe. Ihe unu na-akpọ crusade, unu na-akpọrọ fada, kpọrọ pastor, unu aba na village, ya fire, unu adara osisi n'ọkpụ tọrọ ọkpụ nke emere be nna m, ube n'ọkpụ tọrọ ọkpụ bụ ube ahụ nna m lachara ya, nna m alacha ya, ife ube ọ na-atọ, akpọrọ ofu fada bịa na village si na-eme crusade. Mgbe ahụ nọ tupu ịmali ihe na-eme, asị n'ebe a ka ekwensu nọ etinye dọma na ube bụ nwa, ube bụ mkpụrụ n'enu, jie wee huo ya n'ana. Ihe a bụ agenda. If you notice, mgbe ọbụla asị na ha na-eme crusade, they cut down precious trees. Gbuo oroma nkịrịsị dị na ben, asị n'ebe a ka eniri ọgwụ. Osisi n'ọlụ onwe ya na-amị mkpụrụ. O nwere ofu mango bụ na kemgbe ụwa anyị pụtara, anyị na-afụ ya side be anyị na mgbada mmiri. Asị n'ebe a ka ndị amụsị na-agaba etinye dọma na mango furu gwa kịta. Mango li na-ego n'ahịa bụ GMO. Some of them igote ya debia under how many days o mebie. Nke wutere m karịa bụ osisi ụdara. Anyị na-akpị ụdara be echi anụ. Arụ mere ikenga, arụ mere. Ihe niile bụ organized attack. Mana ya marọ. Ị na-eme ekpere, why not mee ekpere chụọ ajọ mmụọ? Why ka iji egbu osisi na-amị mkpụrụ? Part of the agenda, part of the war. Ndị Igbo anyị amala ife. Wee tinye dọma na ụdara. Ụdara a na-agwaghị ihe a bụ ụdara ọmụmụ. The family ebe ụdara dị bụ mgbe ha mere akwali ọmụmụ ụdara epuo ka mmadụ ji wee bido n'ọba ebe ahụ. Ụdara ụmụaka niile na-agbakọ n'ukwu ụdara ahụ. Wee tinye dọma n'ukwu ụdara, gbutu ụdara be echi anụ. Sọsọ ofu ụdara dị n'obodo anyị. Part of the agenda. O nwere onye na-aghọta ihe na-eme? O nwere onye na-aghọta? The youth na-eyuze eme ihe aghọtara ihe ha na-eme. Ihe ama bụ na-agwago ha n'ebe a ka amụsụ bi. Adara osisi na-amị mkpụrụ. Ụfọdụ bụ nwa egbutuo. Nke nwa bụ nwa okorobịa gbuturu osisi bụ mkpụrụ. Ịmakwa ihe. Ka na-egbu osisi ka ha na-aba. Ndị China, ndị obodo dị iche iche na-abasị n'ime ọhịa na-atụtụkọsị ụtazi, na-atụtụkọsị ụmụ ihe ha were eje lab arụgharịa ya. Ekpochapụzie nke anyị nwere, wetaziere anyị nke ahụ. Ijizi asị na-azụ ya ebe a, na-azụ ya ebe a, mana nke ahụ nna ha debere abụrụ n'ihe furu efu. This message abụrụ for everybody, unfortunately. Mana ihe a bụ ozi ọdịnala ka m na-ezi. N'ịchọrọ ịrụ ụlọ, interlock, achọrọ m ịma interlock everywhere. Interlock, i wee chịkọrọ ụmụ ahịhịa.